Be anyị, n'ụbọchị nke taata, anyị bịakwa ọzọ iwetara ife omume a na-akpọ mmanụ eji eri okwu Igbo. Ka inu nke anyị nwe taata, inu nke anyị nwe taata bụ inu na-asị na asọkarịa eze anya, eburu nkata n'isi wee gwa ya okwu. Asọkarịa eze anya, eburu nkata n'isi wee gwa ya okwu. Ma tupu m na-aga n'ihu ịkọwa inu, ama na inu nke ọ fịara arụ ma ruo nne. Ụfọdụ n'ime anyị na-anụ inu nke mana amara etu esi akọwa ya ma ebe a na-atụ ya. Ma tupu m na-aga n'ihu ịkọwa ya, nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko subscribe, share ma follow. Subscribe, share ma follow. Nke ebe kpata nji atụrụ inu nke ebe nji atụrụ inu nke ka ụmụ Igbo wee malụ inu, ka ụmụ Igbo wee malụ inu so na omenala Igbo, maka ọ mụta inu Igbo, malụ otu esi ekwu ya, malụ ebe a na-atụ ya, o nweghị ife ọ ga-aga abịa ikwu n'obodo ka ọ ghara ịma, ka ọ ghara itinye ọnụ n'okwu. Ngwa, ka m na nchekwa azụ n'iru nke m nweta si na asọkarịa eze anya, buru nkata n'isi gwa ya okwu. Ka onye bụ eze, o nwechara ife obodo ọbụla na-akpọ eze. Ụfọdụ na-akpọ igwe, ụfọdụ na-akpọ obi, ụfọdụ, ka m kwuo ya n'olu oyibo, king. Ọ king bụ eze. A sị na asọkarị anya anya, eburu nkata n'isi wee gwa ya okwu. Ka efe bụ nkata, ka m kwuo ya n'ọnụ oyibo, basket. A wee sị na ma mask, ka m kwụzi anyị eburu mask n'iru wee gwa ya okwu. Ngwa, ka m kọwaa inu nke ọfụma. O nke eze nwa bụ onye ya ga okwu okwu, o nwere onye na-agba ya agba nke ịgba ya anya, ọ sị obi wara ọgwụ ịṅụọ ma ọ mee ya ofe ife nke ife ọ na o kwuru o mee ya. Ndị mmadụ na-atụ ya egwu. Ife ọ na o kwuru o mee nke ọ bụla eze dị njọ. E wee sị na enwe mgbe ya ka asụkarị anya ya, ofe onye ekpuru nkata n'ihu iru egwu ya okwu, sị ya kwukwasị ife n'iru. Ọ sị ya, "Eze, ife ya ikwu anyị ekwelọ, mee ife ya eme." Asị, "Eze, ife ikwu anyị ekwelọ. Eze, ife ị na-eme dị njọ." Asị na asụkarị eze anya, amagwu ya okwu, ekpuru nkata n'ilu gwu ya okwu. Yata ihe eji ekpu nkata n'ilu, ihe ekpugoro nkata n'ilu ka ga ikwu ya ka eze ghara ịma onye o, maka nke ikpuru nkata n'ilu kwuo ya, eze gbuo ya. A sị na etu esi agwa eze, eze ife a na-agwa eze, eze ikwu mana ọfọ ka eze agwa eze n'ife okwu awụchala eziokwu. Eze ikwucha mana ọfọ ka eze agwa eze n'ife okwu awụla eziokwu. Ya pụtara sị eze, eze ife ikwu ikwutere ndị mmadụ ya ata ụta. Asị nke mbụ ịkwanyere igwu na ọ eze nke ịpụtakwa ịchọ ọkụ onwe ya achọ ihe ekpu nkata n'isi wee gwa ya okwu. Onwe ife ya aga mmadụ mee ya, ya pụtara tozugbo kwuo ya, maka a sị na onye sị na ofu ofu okwu awụla okwu. Ọ pụta ebe mmadụ na sị na ya gbuo onye afọ nwa, ọ pụta ebe mmadụ na sị na ya gbuo onye afọ nwa. A na-ata okwu eze wee na-ekwu eze ka ọ ya akwere ya agwụ. Ya pụtara sị ya, "Eze, ekwetara m ịwa onye ara, ịwa onye ara, ma ị na-egbu mmadụ." Ihe eje kwuo ya ebe ya aga ikwuo ya ka a ghara ịghọtafe ya. Onye ka ihe eji eje kpugoro nkata n'isi wee gwa ya onye ife ahụ aga eme ya, pụtara ozugbo bupụta onwe si na ọ ka eme ya ime ya otu afọ nke ịchọwa onwe ya achọ ma ofe ife eme ya. A na-ete okwu eze wee na-ekwu ọnụ onye bụ nwaafọ Igbo maara ife. Ị ata okwu eze wee kwuo ya ka ihe eji okpu nkata n'isi wee gwa ya okwu. Biko tụsara m inu nke share, subscribe ma follow. Ọ adịrị gị mma. Ka emesịa.